Ndị Igbo si ndewo welu ndị Igbo ndewo Igbo Class World anyị abatago. Taa bụ gịnị? 8 July 2021. Ka ihe bụ 8 n'Igbo? Onye ga-ekwutenwu ihe bụ 8 n'Igbo? 13. Hey! Ka ihe bụ 8 n'Igbo? Oke nwa ịnọkwa nso. Ka ihe bụ 8 n'Igbo? Oke nwa. Oke nwa tie nye mkpu. Ndewo. Agịdịgba kwuo asatọ. Papa nnekwu kwuo asatọ. Papa nnekwu kwuo asatọ. Kwuo asatọ. Asatọ. Osi, when you got hungry, what will you eat? Ka ihe bụ hungry n'Igbo? Hungry. Tie nye mkpu papa. Thank you. Ndewo ikwutelie. Na-ene anya ndị Igbo, anyị ekwu nri dị iche iche. O nwere nri dị iche iche dị ebe a, mana anyị ya ekwukeli nri ndị Igbo. Nri ndị Igbo ka anyị ya alụ aka. Nri eji mara anyị, anyị ma anyị ya ka anyị ga-alụ aka. Papa cheli ka anyị lụọ aka. What will you eat? Kedu ihe bụ eat n'Igbo? Ka ihe bụ eat? Agịdịgba kwuo onye ka ihe bụ eat? Nri kụọ aka. Papa igwekwala ọgụgụ isi dị mma. Igbo Class ka anyị na-arụsi ọrụ ike ka ndị Igbo wee nwee ike nweta asụsụ anyị na-anwụnyu anya. Onye ọbụla kụzibeli nwa ya. Ịbịa gụọ ọrụ nwa gị akwụkwọ na oyibo, ịkọwala ya n'Igbo ọ na-amụta. Ọ bịa iji oyibo saa gị okwu isi ya mba. Igwu ya ihe ọ bụ n'Igbo isi anya saa gị ya okwu kwa mbọsị. O nwere mbọsị iche. Ụdị dị ona nwa ga na-amụta Igbo, ọ ya amụtakwu ya. Ụjọ atụzi n'unu na ọma mmụta ya, ọ ya amụta. Ngwa osi, what should I start with? O si kedu ebe m ma esi bido ebido? Kedu ebe m ma esi bido ebido? Papa kedu ebe ị ga-ebido? Asị gị were ndị niile anụnwa gị bido n'ofu nke ị kacha like ya, nke kacha masị gị, ke nke ị ga-ewelu papa? Ke nke ị ga-ewelu? Salad. Gụọ aka. Oyili nne ịma na salad ka m na-like. Salad bụ my best. Ya bụ nri kacha masị m n'ụwa niile. Salad. Ojugodi ite mma atachi ya so. Ifuru ya salad. Na-enyi. Kedi salad ebe? Kezi salad ya? Kezi afọ? Oke na-enye ebe. Na-enyi ọ dị ebe. Salad ọ na-adị mma n'ahụ, ọ na-ejizi ahụ. Kedu ihe bụ salad? Kwuo akwụkwọ nri. Akwụkwọ nri. Nekwa nke agụụ na-agụ m, nekwe nke m ma ebido. Mmakwa ebido na salad maka salad adị eju afọ. Mma ebido na gịnị? Nri na ofe. Ofe na nri. Kwuo nri na ofe. Ọrụ ofe bụ ihe na nri. Ọrịa. Kedu ihe bụ ihe a? Kedu fruit? Ka ihe a na-akpụ ya n'Igbo? Ka ihe a na-akpọ fruit n'Igbo? Chelika papa nnekwuza. Papa nnekwu ka ihe a na-akpọ fruit n'Igbo? Fruit. Kwuo onye papa. Kwuo mkpụrụ osisi. Kwuo na aka ọ pụtara agịdịgba nwa na-eyi ya chicken. Ka ihe a na-akpụ ya n'Igbo? Anụ gịnị? Anụ ọkụkọ. O pụtakwali ya daalụ. Na-ire isi ezi. Kwuo isi ezi. Isi ezi. Ndị Igbo a na-akwa ata ezi fa alaikichara ezi. Ne nke akwa. Kwuo akwa. Akwa. N'ihe a pineapple. Kedu afọ ya n'Igbo? Kwuo akwụolu. Akwụolu. Nee banana. Kedu afọ ya n'Igbo? Kwuo unele.
kedu buusu kedu mgbe niile buusu a na-apụta na-agagharị ka ihe bụ buusu n'Igbo nwamba kụọ n'aka ikwuteli ya gidigba nwa nekwa ihe ọkwa ya kedu ihe nsịkọ kedu afọ ya n'oyibo kwuonụ nsịkọ kedu ihe nekwa ya kwuo isha crayfish isha ka nche ofu ihe ọzọ unu ga-ekwukwe pepe soup kwuo ngwọngwọ nee keeki kedu afa keeki n'Igbo kedu afa keeki o nwere afa kedu ihe akwa nekwe nke kedu afọ ihe a coconut o nwere afa n'Igbo kedu afọ Igbo papa ịtazina ihe ahụ dobe kwuo akụ oyibo kwuo aka unu na-ekwuti ọ dịkwa ka ndị papa ọ gbajiri agbaji ọ gbaziri ya bụ ndị ihe bụkwa ụgbọgịrị kwuo na ụgbọgịrị ndị anyị ga-emechi ndị Igbo agwụgo ebe a ndị Igbo na-eri ọgwụgo ihe nekwe ọzọ agịrịgba nekwe nke kedu afa ihe ka ihe chelicheli nọ n'ọfụma bịa kedu fish azụ ịmara ya maka ị na-atị ya nke bụ bụ ihe anụ nke anụ ọzọkwa kụọrọ onwe gị aka ịmara ya anụ ọkụkọ n'igwe nwekwara anụ ọzọ mfụrụ ebe o nwere anụ ọzọ mfụrụ mba ọrụ bred bụ ihe na bred kedu afa bred n'Igbo ịgbagwo oyibo ngwa kụọ aka mgbasizianụ ka emesịa mgbasi ọzọ anyị ya abịakwa papa nnekwu si ka emesịa ngwa fere ndị Igbo aka papa nnekwu fee aka ozugbo gbanyụọ